N'ụwa niile, tata bụ ụbọchị orie mmiri. Anyị nwa bụ ụmụ Igbo, ụmụ Chukwu, mgbe orie, mgbe afọ, mgbe nkwọ, mgbe eke, anyị na-akpọku mmiri niile dị n'ụwa, nke mmadụ na-anwụ, nke anụmanụ na-anwụ, nke osisi na-anwụ. Ya ka nna anyị sịrị anyị nyebe ha honor n'ụbọchị taa. So n'ụbọchị taata bụ ụbọchị ndị mmiri. Uche anyị niile bụ ụmụ mmiri, maka onye sị na ya bụrụ ụmụ mmiri ịnaghị anwụ mmiri. Ọ ka nna anyị si wee wee mee ife niile ọ dị ka o kwesịrị isi wee dị. So na anyị ga-agọsara ndị mmụọ mmiri, dịka Ejike Mbaka si wee kwuo n'okwu sị that na anyị bụ ụmụ mmiri, anyị bụ ụmụ ikuku. Nke ahụ bụ nke anyị, anyị achọrọ ka o kpoo. Nke ahụ bụ nke nna anyị hibere, anyị achọrọ ka o mebie. Ọ nya bụ ihe dị n'ihe anyị na-echeta n'ụbọchị ọbụla bụ ụbọchị nke onye, dịka ụbọchị taa si wee bụrụ ụbọchị orie mmiri.